Obido babale baba Arabuza akwụkwọ bịali n'ụlọ akwụkwọ ka gụọ akụbala akwa ka ọ ọgbasi ebe onye ọbụla narụ obi ya ọ bụ na ibe ọgbalị na-aba beleme ego oyibo wee karịa ọ na-agba akwụkwọ mana ọ mara ibe ọ na-agụ n'akwụkwọ mana agbasịa rizọt akwa ọkụkọ na ọ ga-agbalili fest ibugo ọ bụ ibe Chukwu na-eme maka na enwere nwanyị onye nkụzi na ọmụlọ nwa akwa ọkụkọ wee neketị ya anya wee gbanye nwanyị na ị ga-amụ nwa ọgbanye nwanyị na ị ga-amụ nwa o wee sisi ọgwụ binye nwanyị ọnwụọ osisi ọgwụ binye nwanyị ọnwụọ otu n'ike o si wee tụrụ ime ọ tụrụ ime wee mụọ onye bụ nwa obodo niile wee gbaka ụmụ akwụkwọ ma ndị nkụzi onye ọbụla nyebe Chukwu ekene ọ bụla ibe mgbagwoju anya ọ bụ ebele nwe dịbe nwa na-akpa ike tu a n'ọbụ ibe Chukwu na-eme ozi Igbo ndụ anyị ekene papa nye mesịrị bọlụ nye wee naba ikwu nne ya bọlụ Chukwu dozie wee naba ikwu nne ya ije n'ụwa mgbe ọ dị lụzi ikwu nne ya bụ ibe wee karịa ndị ikwu nne ya wee tibe baba
kwalakwa ọba nne ya ya kpọle nwa ya ibe dị n'ime nwa nwere nkale ibe dị n'ime nwa nwere nne ụwa Igbo na-eno onye ego agbatiwala ke ofu mmadụ abadi ibulo ndogo Igbo bịa nnene nwa ka nwa agbatiwala ke ofu mmadụ abadi ibulo ndogo adụrụ nsọ ya ndị ọba Fresh music from bluebeats.com. Nine
Christian International Forest Club Igbo na-edi dị mmemme ndị Chimeleze Christian International Forest Club ndị mmemme ebube Chukwu danyaga Igbo kaina babodo dike ajabo bodo jamatu Dobri Island kanye na naze aluze kazu tendi okasa kasi ndi Chukwu meleze babulo dogu ndi jamatu na Nigeria Babu Crystal International Friends Club nke Dublin na Dublin Island ndi ọma jeli mbabulike ndi Chiwalokawa Nani ndi Chukwu meleze ndi Chukwu meli ngozi Kano na Dublin Island kabano Naba patalego ibo Naba neme nwanne Ogwo bi kabaji ejo Abato obodo achaloku Abia mmemme obodo akubaka Maka Crystal International Friends Club Ababu ndi okaka Ndi ejumejo na gweledo Crystal International Friends Kala chibu na banenye Bana robolu uzo di mma Bana agbapu mmiri Bana etinye ọkụ Youth Empowerment banenye Aneje Motherless Babies Kwa konwa na-enetebanya Ụmụ ajadu na-enwe aṅụrị Maka ndị Crystal International Friends Club N'obodo Dublin Ibo maba na-eme mmelikale Ya melu ndị Igbo ji vụba n'anya Ndị ọma jide nukunu ji Oyi mụ na ya dịlụ n'ụma Nenu ndị ego Ndị Chimeleze bakalịsịa Ababu ndị ọganiza Ndị ọma Ebube Chukwu danyeje Ndị Chimeleze Ababu ndị ọganiza Ebube Chukwu danyaga Crystal International Friends Club nke Dublin Anyị nwere onye ndu Anyị nwere ugwu na mba Onye ndu odula anyị ka na Maka ọchịrị mmagachi ọzọ High Chief Sir Barrister Chris Dume Ọfọdịle Oke nwa na n'ichi Ichi omenyili odogwu Ọpụta obi n'Igbo niile Ọdalibi ego ndị Igbo niile Ya bụ Chairman Ragasco
Limited, President, Christian Friends Club International, Onyama Ochele Magachozo, Kenele Mololoyi, Lady Linda Obodile, LSC, Akwani Walu Niludi Wanyoma, Akwa Walu Niludi Amigandi, the Christian First Lady Wanyoma, Oyadeleyema, Princess Kayatulike, Akwabulanya Niyala, Ivugo Boda Vugo Nibike, Akoye Nagolanya, Adani Alobodo Nekumakai, Ibami Nebeni Yala, Yakobodi Yala, Jekobaka, Akwabulanya Noyadeleyema, Nabu Vice President, Christian Friends Club International, Ekotolesma, Onogonogo, Akwabalanya, Yabu CEO, Ojolina, Globally Service Limited, Nana Loloya, Princess Doris, Olazulike, Fresh music from bluebiz.com. Chief Priest Italo Afufu, Tupu Abacheko, Otogo Folodam, Nena Namolea, Nodo Novanya,
ma tumu ọkada niile ọ na-etigharị isi from corner to corner o si adị mma mana nke bụ eziokwu bụ na onye ji isi na ọ ga-ebuliri ike n'ụwa na ọ ga-ebuliri maka na mgbe ọrụ na-ekweghị ọfụfụ ọ na-agba mbọ obere ego na-abata na kantị ya ezigbote ọyị David Adeleke o mesịrị banye entertainment ife egwuregwu number one show promoter n'Africa niile the only celebrity barman n'ụwa niile odogwu adịghị akụ egwu mana ọ na-asọpọtụ ndị egwu doro ya anya ọfụma ya bụ ife ka ọ na-eme nnukwu ego wee bataba odogwu etowe o ji wee bụrụ mgbaka nwa ego ji wee nwa afọ ọnụ mgbe ọ matara Obi Cubana ya bụ Chief Ovid na ihe bụ ọkpọli ya eze ụmụọgọ na ndị ọba ya bụ Obi Cubana CEO Cubana Group of Companies onye ama ama Cubana worldwide ka mkpalụ gị ka fasi wee mata onwe ba ọ bụ mgbe a na-akwa Mama Chief Priest onye na-akpọ Lucky ọya ka Chief Priest kpọrọ Obi Cubana bịa ebe afọ kafa nọ mata bizines echenji ye ifeọma wee pepe nnukwu ego wee bataba ụmụ Igbo na Chinemeze Chinenye ego, Chinenye ọgbọgbọ, Chinenye ụba, onye ọgọziri eribedo, onye ọgọziri achakego, akụ na-esi obi ike, na-achị ebuka. ayaya nnukwu ego ka ị na-ya dịba anyị na Chinemeze ojime Chinenye ego, Chinenye ọgbọgbọ, ifolia Fresh music from blueberries.com. onye ọgọziri achakego, akụ na-esi obi ike, na-achị ebuka. Olisa bịara nye ya nnekwu ego nye ya nwanyị ọma na ụmụ ọma All the lives on the beat. Igbo na-enu ndị eji eje mba Igbo na-enu ndị eji mara obodo Igbo na-enu ndị eji eje mba Igbo na-enu ndị eji mara obodo ndị ejumede na-egweledebalie ndị bụ ike na-aga n'ọgbọ welelololo ndị ọma ejebe ije n'ego ndị bụ ike na-aga n'ọgbọ obodo akụba aka ịnọrọ ya elechepụta n'ọgbọ amalụ na-enyi ikwu n'ọgbọ enyi na-abụ enyi abụ enyi amala enyi ịnọrọ ya eliti bụ enyi onye na-esi anyị ngọ mere onwe ya ihe anyị ejebe ije n'ego ụmụokolobịa Chukwu mere ngozi ndị eliti ibe ọmanyị mere na-edude elefu ụmụokolobụ nke Naijiria a na-esi anyị ngọ na mmale ibe ọmanyị mere ka ji enye kene maka ọtụtụ ụmụ okolobịa anyị nyere scholarship ụmụ agbọghọbịa na-enwe ṅụrị ndị nne na ndị nna na-agbali egwu maka elefu ụgbọkolobụ nke Naijiria
Princess baby anyị na-eji ya kwa ọnwa ka ọnwa ebugo Ugochukwu nyere anyị ịma na o melọ mfiche anyị na-arụ obere ụzọ dị mma anyị na-etinye ọkụ scholarship na anyị na-enye ya ịbụlụ aga mara dịrị ofele ibe anyị mere ya ka eji akọrọ anyị aka LIT ndị bi ka pụta n'ọgbọ LIT ya ka ịgbala egwu LIT mebe mmiri Ido Salibala Ido Igbo na-enu na-eje mba Igbo na-enu na-eje ma n'obodo ndị ajụmede na-ebele ndebali ya LIT mgbakọ n'ọgụ ndị bụ ike na-aga n'ọgbọ anyị nwere onye ndu LIT Club anyị nwere onye ọchịchị onye ndu dụrụ anyị ka na ọgaranya ọchịrị mma ga-achị ọzọ Ambassador Obinna Odum ọzọ dị n'obi na mba ukwu ọzọ onye mazọ dị n'obi na mba ukwu obi nwa bakwu jemanụ CEO Obi Genesis Nigeria Limited Trading and Forwarding Agent Logistic Company Nigeria Limited Chairman LIT Club ke Nigeria Udogwu Chidilu Konyo Noforo Ume Nwalupu akụ n'anụ ụgbọ mba dike Nwalupu akụ n'anụ ụgbọ ịmalụgo ụgbọ mba dike ya bụ CEO Lukman Logistics Limited Shipping and Clearing ya bụ Vice Chairman LIT Club Nwalupu akụ n'anụ ụgbọ Nwalupu akụ bụ delibive Sa Engineer Fresh music from bluebeats.com. Mriba
ka akpọ n'ụwa ka ịmalụ n'ife ọ na-ekwu o si onye ọbụla kwụba aka ya ọtọ si onye ọbụla debe aka ya ọcha oyi mgbe ogwu amaka ife ọbụla ị na-eme n'ụwa dojide ogwe oji ofe ji okwu dịka mụ na-agwa okwu anwa omegbu mmadụ dịka mụ na-agwa okwu onye arụrụ ala dịka mụ na-agwa okwu anwa oke nụrụ na ntị nụ asị m okwu ka mma omife jide ogwe iwu omife jide ogwe omife jide ogwe n'aka omife jide ogwe ife ọbụla ị na-eme ife ọbụla ị na-eme n'ụwa jide ogwe ogwe bụ ndụ ndị ike ayo asị m omife jide ogwe omife jide ogwe omife jide ogwe oyima omife jide ogwe ife ọbụla ị na-eme ọgaranya ife ọbụla ị na-eme n'ụwa jide ogwe maka gịnị ogwe bụ ndụ ndị ike ayo asị na onwe bụrụ oche ndị chụ aja emesịa n'ụwa ọgwụ mee dịka mụ na-ekwu n'ekwu ife ọbụla ị na-eme icheze n'ụwa gị ka mma ma gị mara ụgwọ amalụ dị n'ụwa na olisa na-elekwa gị anya ife niile nwere ụgwọ oji ike emegbu mmadụ oji ike emegbu nwa ogbenye jikwanụ ihe egwu eze gị ọnụ n'otili aka ekpoghi nkike lie otegafia n'okwute n'ọkpachara anya ya na chukwu kelu nwa ogbenye kele ọgaranya nwa ọgaranya emegbuzila nwa ogbenye emegbuzila nwa ogbenye iche mmiri na-eme na-enwelu ndị bụ baịbụl nọlụzie na ọta ọ na-emezi mpụ ụfọdụ lara nke fa n'ọfọ jize nya ọfọ na-akụgbusisi ndị mmadụ ọchacha osi bute ọchaghacha osi bute ya ka mfa na-eje n'ozi uwe kpabaze chukwu kelu ụwa polisa kelu ụwa papa odo mezi ụwa abrakata abra karịa n'ọlụ mmụọ Amerika nwanda karịa n'ọlụ mmụọ kenyere anyị polisa dododo mezi ụwa papa omife dodo jidogbo nyeme omife jide ogwe omife jidogbo dododo omife jide ogwe ife ọbụla ị na-eme ife ọbụla ị na-eme n'ụwa jide ogwe ogwe bụ ndụ ndị ike ayo asịkwa na m agwala gị oyibo omife jidogbo omife jide ogwe nwanne m jidogbo omife jide ogwe ife ọbụla ị na-eme ife ọbụla ị na-eme n'ụwa jide ogwe ogwe bụ ndụ ndị ike ayo Chafi maka ụfọdụ mesa bizinesi n'obodo oyibo ofu onye buru ego agwawa ọ bata n'ime obodo obido mebe odogwu ọkpọpụrụ obodo mmiri tinye ọkụ n'ime obodo ọzikwa ego nwoke ibe gị ka iburuwa ọzọkwasị weti ga nwanụ ka ije eme odogwu ịchọ onye ka osiliga osi na ọlụ agụrụ ụgbọ mana ọlụ kwụrụ ụgwọ odogwu sibasị emesịa onye wego ọnwa achụgharịwa gị asị na nke ya achọta
Bala Zaman. Keduzi maka ndị na-eti egwu under the canopy ka mụ na-ekwu okwu